Managing Director ụlọ mgbasa ozi ABS Tachido Bidiegwu ekwugo na ndị nọ na ngalaba nke Onwe na ga-ejikọta aka ọnụ ịkwalite ezi ọrụ. O kwuru nke anọ okwe na nke bụ ezi ebumnobi nke ọka nkụzi Chukwuma Soludo guzobere idebe ụlọ mgbasa ozi ga na-akwalite ezi ọrụ na ịdị na-eritekwa uru na ya. Emenechi gbata onye nta akụkọ anyị wetara anyị akụkọ a. Ekwu okwu na ya bụ njem nleta ha na onye Vice President Nigerian Chamber of Commerce, Industry, Mines and Agriculture na Sima Maazị Humphrey Ngọnadị mere na Nnewi. Tachido kwuru na ya bụ njem nleta bụ iji fụ ụzọ kawanye mma ha ga-eji wee jikọọ ọnụ maka ọdịnihu. Ọ kọwara Maazị Ngọnadị dịka onye ama ama n'ihe gbasara azụmahịa wee na-ayọkwa ka enwee njikọta ọnụ na nkwado ka azụmahịa wee na-aga n'ihu. Ya bụ onyeisi ụlọọrụ ABS ahụ kwekwara nkwa na ha ga na-akwalite ya bụ azụmahịa n'ụlọọrụ ha. Na nzaghachi ya, Maazị Ngọnadị onye bụkwa onyeisi Ngobros kwuru na enwere ihe ndachigha azụ n'ogogo azụmahịa n'oge ugbu a ma kwekwa nkwa na ọ ga na-akwado ABS iji wee hụ na ọ na-agawanye n'ihu. Ka ọ na-aga n'ihu na nkwupụta njikọ aka ọnụ ahụ, Maazị Ngọnadị gosiri afọ ojuju ya na agamnihu nke gọvanọ steeti a na-enwe n'ọchịchị ya, wee kwuo na ndị mmadụ kwenyere na ya wee tụere ya akwụkwọ ka o wee merie, ka o wee nwee ike mee ka steeti Anambra bụrụ ebe e nwere ezi nchekwa, wee kpọkwuo ndị mmadụ ka ha gbaa mbọ hụ na ha tinyere aka n'ọrụ iji wee kwado gọvanọ Soludo na ime ka Anambra bụrụ ebe obibi kasị mma.